ekele mmadụ. Good answer. Good answer. Huh? Me good answer. Hey! Chihuahua me to me ba me. Onye ebe ka iwu. Amoya Anambra. Onye Anambra. Gịnị eme ka anụ mpam. Chihuahua. Ndị Anambra na-awa anya enwede onye Anambra enwede small person in Anambra State. Because Anambra na Imo ha otu nne. Otu nna. Anyị ekebere ife. Anyị aka ekere ife. Hey! Iwe onye Anambra na-eme mgbere asa. Kwesịrị ịmụrụ anya o. Ndị Igbo adịghị eme jụnjụnjụ. Onye ọla onye Igbo kwesịrị ịdị fragile. Daka efere nkụwa aka ọgụ na ala stainless gị gba gbam kulie. Ịnụ ihe m kwuru. Beautiful. Ke side Anambra ishi. Sugbe. Suya. Sugbe. Nsugbe. Side Nkwere. O Nsugbe nga. Ndị Nsugbe ịma na onye ọbụla wo. Gị na-eme ka ụtara ede. Ekwesịrị iti gote Nsugbe arịa gị ọzọ gị iteta. Were ose ote nwunye gị ya n'anya ya wetinye gị ife n'ife gị anya emepe ya by force. Ife anyị ka ife a na-akpọ ya. Ọ isi agụ. Isi onye? Isi agụ. Isi agụrụ. Onye o kwesịrị ewu. Isi agụrụ. Ke ga awu isi agụrụ because agụrụ agụ na this efe. Agụ ke gị ewe ọnụ oghe. Chai! Lekwe, ihe bụ efe eji mara ndị Igbo. Ihe awo our pride. O kwesịrị yiri ya pụta ote, ya nwee glory. Oche ihe na ọrị mma. Gị yiri ya tọgbọrọ n'ụzọ ihe na-aga mkpagharị. Ihe nkekwara pụta ya o kwesịrị anyị na-aga occasion otu anyị niile pụta n'igwe. Onye Igbo ọbụla ihe na-enye respect ekwupụrụ okwu amasị yes this person is a deserving portrayed diswished disregarded personality. Ọ bụghị eyiri ya na-akpagharị. Agụrụ na-agụgba agụ. Ke ga awu isi agụ na ọwụghị isi agụ. Gịkara ugbo ayipụ ya. Ihe abụrụ efe a na-eyi egwu n'ụlọ. Ọ bụrụ efe yi atụtụ afịfịa. Ọ bụrụ efe yi eme caricature. Ihe awu efe dignified and this is our pride, our culture. This is our tribalism. This is plain. Ade yi emefe egwuregwu. Giro na aga yipụ ya. 12 ọzọ yiri. Keep it for an occasional. In fact, this cloth should be an occasional eventual disadventure. Because this should go there. Hey, babe. Kedafai. Cocaine. Ebuka. Oh, Ebuka. Okay. Onye gụrụ gị afọ ama ife ji wee bụọ gị afọ afọ. Because elele m anya. Ife ata kwesịrị ịkpọgo head of state. Mpago onye isi ala. Ọ bụrụ onye isi ala. Mana mma gị onye isi ụmụ nwanyị. A ga-enwerịrị ofu onye bụ onye isi n'ime fa abụọ. Fa ji wee mụọ isi a. This is plain. You are okay. Gba mbọ ka ijide ife na-akpa. Inweta ha n'ife na-akpa. Everything goes on. Mana efe a biko, I am more concerned about this place. Anambra for that matter. The heartland of everything. Anambra na Imo kwotu nne. What is different between Anambra, Imo, Enugu, Abia? Asaba anyị niile wotu. So this cloth should be protected. I'm wearing this because I was traveling. Hey! Now that I come out, onye hụ m ya mara na m wodi. Owudi ya bari here na ekpofu ahịhịa. Ewu na ọkụkọ iri ya na-eme as if it's nothing. I despise it. Now move. Next time you go home, take it off. If you are safe for you. Keep it is meant for ceremonial dispute. See where this agreement man Igbo here agahuje ko ogwo. This is Sugbe elem go. Apụta wa na ndị ugwu onye ọbụla ahụrụ ihe ndị na-arụ akwa ụnụ mara ihe ụnụ na-arụ. Ọ dị ihe ọbụla ahụrụ arụ. Agodi na-emeti ya welite ti elu. Even if everybody can afford it, but let it be an occasional way. Ọ dị ihe na-eyi aga ekpofu ahịhịa. You make our culture look so incultural. Hey! I despise it. I detest it. And I deformat it. Yeah! Cultural costume, cultural outfit. Our tribalism. Here we hear Jimra. Here our ego. Our diabolical personality. All we are here. Yeah! Our kekura puta. Kedunde wundi. What we are here. If everybody is wearing it up and down, then let's see high gauge, let's see high everybody should open their eyes. You will let me hear your barrio.
Are you Ago playing? question it ready at all time to devour and to destroy. He will argue you na road. And you are proud to tell me you are from Anambra. If you are from Anambra, then you should go home and ask questions about what you are wearing. Don't be so immigrant. Hey! I despise you. Chifimo, you too talk. Don't always rely on lies. So something I say and promote. When somebody say the truth, then say the truth is bitter and it is truth. When somebody speak the truth, then stand on it and make sure that truth is being promoted. And then mbonya hamerala, mbo mistake. Wani leburi. Man ekwe nka hu ezo konya wala hu ya gbashie nketi. You people should wake up and start. Let's call a speed a speed. I will speed. I will motor akushi speed. This is playing. How can you use our identity? Is it fair? No, people should tell me, is it fair? What they make? Imo